Igbo mma mmanụ, ekene m unu ndị Igbo ndị ọma, ndị m ji eme ọnụ, ndị m hụrụ n'anya nke ukwuu, ndị m ji eme ngala. Ka unu mee taa, ka ihe niile si na-aga, ma ihe niile dị mma. Abịakwa m n'ọzọ taa n'Igbo ndị ọma TV, ka mụ na unu nọkọọ wee kparịkọtakwa ụka dị oke mkpa. Ụmụnne m na ụmụnna m, ihe m ga-ekwu maka ya taa bụ ọjị. Anyị nwa bụ ndị Igbo, anyị ma na ọjị dị oke mkpa n'ala Igbo. Anyị makwa na ọjị bụ ezi mkpụrụ osisi dị oke mkpa, dị oke ọnụ ahịa n'ala Igbo. Ị bịa n'ụlọ ezi nwafọ Igbo, ihe mbụ ọ ga-ewepụta bụ ọjị, n'ihi na asị na onye wetara ọjị wetara ndụ, wetakwa udo. Nke a mere na ọjị dị oke mkpa n'ala Igbo. Ajụjụ wee bụrụ, gịnị kpatara na nwaanyị anaghị awa ọjị n'ala Igbo? Biko nụ ndị ọma nwe m, ajụjụ a bụ ihe mere m ji bịa n'Igbo ndị ọma TV, ka m dobe ajụjụ a ka unu bụ ndị m ji eme ọnụ nyere m aka wee zaa ajụjụ a. Gịnị kpatara na ụmụ nwanyị a na-awa ọjị n'ala Igbo? Ịma na-asị na ofu onye a na-amachi ihe niile. A sịkwa na etikọta aka ọnụ wee nyụọ mmamịrị, ọgba ụfụfụ. Ụmụnne m na ụmụnna m, biko nụ ndị m ji eme ọnụ, nyere m n'aka ka anyị zaa ajụjụ a, ka anyị mara ihe merenụ ụmụ anyị ji na-awa ọjị n'ala Igbo. Biko nụ ndị ọma nwe m, biko nụ ihe ọbụla iwere ikwu maka ya, biko jee ebe a na-ede ihe odide ka ide ihe gbasara ya. Ihe ọbụla i dere, m ga-enweta ya, ka m mara ihe ị ga-ekwu gbasara okwu a, n'ihi na ọ dị oke mkpa. Biko nụ ndị nwe m, biko nụ ndị ọma m ji eme ọnụ, ebe a ka m ga-akwụsị, na-echekwa ihe ị ga-ekwu maka okwu a, ka ọ dịwaziekwanụ.